Gọvanọ Chukwuma Soludo ekwego nkwa na ọchịchị ya ga-ebu n'isi ihe banyere ịkwalite ọnọdụ ndị ntorobịa ikepụta ọrụ na ịbawanye akụnụba iji kwalite uto na mmepe Anambra steeti. Gọvanọ kwuru nke a wee gosi na ihe na-echuola bụ ịkwalite onyinye ọnatarachi ndị ntorobịa Anambra bụ ndị a na-etinyebeghị n'ọrụ. O kwuru nke a n'ozi o ziri na mmalite emume Anambra Fashion Expo 2022. Onye nta aka anyị n'obu gọọmenti bụ Valentine Mbadoga ga-akọkwalụ gị akụkọ a. Gọvanọ Soludo oge na-ekwu okwu gosipụtara njikere gọọmenti ya dị ịkwado ụmụ ntorobịa na-eto eto ndị nwere aka ọrụ site n'inye ha nkwado nke ha ga-eji wee gaa n'ihu. Gọvanọ Soludo gaa n'ihu kelee ndị chịkọbara ya bụ mmemme na ndị tụpụtara ya bụ atụmatụ ma kwe nkwa inye ha ezi nkwado n'afọ na-abịa abịa. O kwuru na ya bụ echiche bụ nke ga-enye aka ime ka ụmụ ntorobịa ndị Anambra bụrụ ndị nke ga-enwe ihe ha na-eme ma bụrụkwa nke ga-eweta ọganihu na uto nke Anambra steeti. Onye jikwa Chief of Staff nyegara gọvanọ bụ Maazị Ernest Ezeji na onye jibu ọkwa Managing Director nakwa Chief Executive Officer nke ụlọọrụ Anambra State Signage nakwa Advertisement Agency ANSA bụ Chief Jude Emecheta kọwapụtara na ihe eji aka emepụta bụ nnọọ nke nwere ọtụtụ uru dị na ya ma kọwaa na enweghị ọrụ nakwa ajọ ọnọdụ dị iche iche nke a na-ahụkarị n'etiti ụmụ ntorobịa bụrụ nke a ga-ebenata n'ụdị pụrụ iche. Onye nnọchite anya ọgbanta votu Anambra Central n'ụlọ omebe iwu etiti bụ Sinetọ Uche Ekwunife n'okwu ya kọwapụtara na ya bụ mmemme bụ nke mepere anya ọtụtụ ndị mmadụ na-edosi emetụta ihe eji aka emepụta nakwa ihe eji eme njikere ma kpọkuo ụmụ ntorobịa na-eto eto ka ha sonye na ya bụ atụmatụ maka ọganihu nke Anambra steeti. Onye chịkọbara ya bụ mmemme bụ Nwaada Adaora Soludo n'okwu ya rụtụrụ aka mkpọ dị ụmụ ntorobịa na-eto eto ịmụ aka ọrụ dịgasị iche iche ọkachasị na-etosi metụta ihe eji eme njikere ma kọwaa na ebumnobi ya bụ igosipụta ọnatarachi dị iche iche nke ụmụ ntorobịa Anambra nwere ma kwadokwa ndị Anambra ịga n'ihu ị na-akwado ihe eji aka emepụta na Anambra steeti. Onye jọkwa Deputy Gọvanọ bụ Dọkịta Onyekachukwu Ibezim, onye jọkwa Deputy Speaker nke ụlọ omebe iwu Anambra steeti bụ Right Honorable Pascal Abodike, onye jibu ọkwa Kọmishọna nke ihe eji enyere ndụ aka dị n'aka bụ Injinia Emeka Ezenwanne, onye jọkwa MD nke ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ABS bụ Chief Chido Obidegwu nakwa ọtụtụ ndị eji okwu agba izu bụ ndị nọ na ya bụ mmemme. Ya bụ mmemme nke were ọnọdụ na Anambra State International Convention Center Ọka bụ nke a nọrọ na ya nwee ịgba egwu igosipụta ihe eji aka emepụta etosi metụta ihe eji eme njikere nakwa ọtụtụ ihe ndị ọzọ. A nọkwara n'oge ahụ Gọvanọ Soludo nakwa ndị niile bịara bụ mmemme nọrọ n'oge ahụ gaa njem nleta nyegara ihe ndị eji aka emepụta na Anambra steeti iji nye ha ezi nkwado. Site n'Ọka, abụ m Valentine Mbadoga.